Ọdịma ndị be anyị ekele unu ama m na unu ga na-asị o teela anyị ndebe n'ọnụ nwafọ Igbo na-eme ọfụma ọdịmma ndị Igbo na-echiwela nke ukwuu ya mere tata anyị wee jee bịazie wee na-ajụ ya ebe ọ nọ kemgbe gịnị mere na dịka o si ada na ala Naịjirịa ugbu a na otu ndị Igbo si eti mkpu gbasara nchekwa obodo ndị mpaghara obodo ndị ọzọ dịka Yoruba ehibe na ndị nche ha mana ọ na-afịa ndị Igbo ndị ọchịchị ndị Igbo arụ imegasị ụmụ ihe dịgasị ya mere anyị basị ka anyị bịakwute Evangelist Elliot Ugochukwu-Uko ya bụ onye chọpụtara Igbo Youth Movement. Igbo Youth Movement ya bụ Igbo Youth Movement nke maka ndị ntorobịa onye isi anyị ekele gị daalụ dịka imi na ọnụ si dị ndị Igbo na Naịjirịa ọ bụrụ ndị bekee State of the Nation ka isi afụta ya ugbu a ka anyị chọrọ ka ịgwa ndị ụwa na ndị Igbo nọ na mba ụwa dum. State of the Nation. Yeah. State of the Nation. Since one day work before we make any no lay na halu. Olay na halu do kemba. Ibro an important Uruku disseminating information. And the buying and nobody Nigeria no. Nasi yo jidekiji. Tata melia onwe itenani muna heba nkata. Ibe erogi na asem ka ibia me interview sekemba. But I try to make work all the time and make work once a year. Okay, or not caricature twice a year. Muna work on the 5th of November 2019. Then when you actually boom. You know that 5th of August, exactly 9 months. Okay, the camera work more. I'm going to Nicolobia. Na ba Elliot Ugochukwu-Uko Igbo movement na ba na die benine na ba newspaper nine na issue statement na organize demonstration na even in na ba but no in my 20s now choose in about a year and a half I will be 60 years old. If what I'm go statement but we na politics as nkata icho ka kpatata na Igbo ani Igbo anọrọ ọfụma and oburu ezi ife aju ife ka ọ bụ na Igbo anọrọ ọfụma ani Igbo kwesịrị na ọfụma nge bidogode ba ịkọlụ ụmụ ibe ife nji wee bido mebe ife mme n'ikolobịa ife nji wee wepụta my life my youth wele na-eme ife mme bụ na mgbe m bụ teenager na-eme anya fu energy ndị Igbo fu ọnọdụ anyị na Igbo mụ na ibe anyị fa na-akpa nkata mfu na ụfọdụ adọrọ concerned about ọnọdụ anyị ebumnuche anyị na-bụ ka akpatagodo ego nke mfu na fa aghọtara na ịkpatagodo ego nke gị ma bụrụkwa olu na Nigeria na-enwere ife ịbụ faghọtara the political consequences of ọnọdụ ndị Igbo na Nigeria ụfọdụ ndị be anyị owewute nne ka bụ ofu na ụmụ ibe ụmụ ọgbọ m gasị aghọtara na ọnọdụ anyị dị njọ na ọ dọrọ mma ana anyị ka ọ dịrị idozie na enwere ego dozili anyị ya faghọtara ọzọ dị ka ibi ebụrụ mfụ na Igbo nwere nka dị iche na nka bụ strength ya abụ onye obodo ikwu anọ by dialect nka na mmadụ dị nka bụ onye nwe strength nka bụ gift talent endowment aptitude nka na nka Igbo nwere ya mgbe efu na Igbo nwee akọ na uche mgbe efu na Igbo Chukwu tere Igbo mmanụ mgbe efu na ọgwara ndị Igbo ji onwe va n'ala mgbe efu na Igbo nwee dị capacity ịtọ n'ala Igbo tọọ Ọnịcha
Aba Nnewi axis, turn on into the Dubai of West Africa, to the Hong Kong and Shanghai and New York all combined of West Africa. It's seen ma Senegal or ma Morocco, Abeba is a Biafra and Igbo, an industrial hub, a manufacturing hub. It's in East Africa, ma Kenya, ma Tanzania, ma Benin, ma Zambia, Abeba and Igbo. Ufuna Igbo walo na ye chukutala nyamanu. Na ye de scatter the Benin economy in the above from Cotonou to Lomé to Accra to Abidjan. Ndi Igbo je. Isi Yaoundé, Bamenda, Douala, ndi Igbo je. Isi Baba Libreville, umu Igbo je ba na dike. You know Kinshasa. Isi ejebe Nairobi. Isi ejebe Africa Benin umu Igbo. Oge na-aga uwe fukwuo n'Igbo na-enwe ekuzi agba na mba niile pụrụ iche. Ilu America igbogolo akwụkwọ juu na nkuzi na universities. Ilu Canada, UK, France, Germany. Ụwa niile, ilu China. Igbo na ebe a na-azụ afịa ebe niile. Ife eji anyụ anyị mamịrị n'isi chuzi bụ na ofu anyị aka aghọtara onwe anyị tu anyị aka anyụkọrọ mamịrị ọnụ. Wee sị na ife mmeje ndụ m wee mee ndụ Chukwu nyelụ m ife mmeje ya wee mee bụ ịkpọta Igbo n'ụra. Ndị okenye ka mmalụ ife ụfọdụ anọzi ndụ tata nkọtara ife a onye ọbụla nkọrọ ya ụdị ntị nkọgidikọtasị ya fasị m na okwu m amaka kama nọ a very difficult task ka m chọrọ inye onwe m. Na one, before ikwube any gospel, every message or sing here, they got the consistent, they steady. Two, now only the resources. Three, no only the dedication. Iba kuofua, wabela kwase, ome sink in, or the guy in a ganti advertisement radio or in a clear TV. Or repetition, or by your subconscious. I can repeat that advert. In a home, the advert. Oh my God, your subconscious. A2 against a pass on message. It got consistent. Web video, Chebia. Web video, Igbo Youth Movement. Nikeja, Lagos. On the 28th of May, 1999. But before then, there were other groups who don't wear them there, man. And when I got in the early 80s, they knew what Igbo Youth Council. But see, I continue not was Igbo Youth Congress. So, not what I didn't know that Igbo Youth Congress. I suppose you for the I need the politicians. Moaju. So the politicians are Levi altruistic, good. Levi sacrifice. The politician bo cut and nail, boom, go with the virtual. Jawal. I was so we put dramatically. I'm meeting. We announce. I'm a resign here from Igbo Youth Congress. Sim Kedi was on the water. But we enjoy the gas solo with a group of Igbo Youth Movement. Find them 21 years ago, more than 21 years ago. Find them. One of my dear friends, Messi later, I'm not facing your boy, some coach at us, we vote with that day. Or some no more, by the way, they may inspire. Korean and Igbo, a mighty nation. Korean and Igbo, the more populous than more than half of the European nations. Korean and Igbo, the more populous than more than half of the nations of the world. Korean and the Igbo nation, the so popular, the so gifted, the so talented, and nobody can hold us down. Book as worship. We'll say, if I name must be devoid of politics. Remember myself, where we are making vow with me. My mama about politics all the days of my life. My mama has an election all the days of my life. My mama joined any political party. My mama may accept any appointment. My mama may accept contract from any government. My mama may accept chieftaincy title. My mama has a photo. My mama may gold, jewelry.
The mama put with V8. Put my Bible, maybe I vow make it to God. One of my friends, I left 21 years ago. She said, I'm so grateful to God that God has helped me to sustain and maintain those vows till date. I think of joy to me and the now. My friend was some more. You know, putting care before. I went a governor. Chairman Southeast Governors Forum. Mudi and Hakotava, awesome Elliot, and not talking about Dubondi, fight about and I'm a great number. I'm not every form one day, which get Punyalia. Oh, they are back leaky. I feel about Dave my. We fell liberal 3 years. Awesome by the motor, but Ludum Jabona, Loma. Oh no. Shopping complex, wonderful things around there, boy. Do them just site, if you want to construct. I say, Mudia with the company, Bia, Konya Mall, to empower me. I'm not going to wealth. Well, boy, Your Excellency, God bless you. But I can't take it. The mama will contract for government all the days of my life. The mama may accept appointment. The mama accept any contract. Mama has an election. Mama joins any political party. Actually play a role. HR. Ilu oke ga-alụ ịcha ịbụrụ ụlọ ọnụnwa ọ bụrụ ndị kpọ peg pentili ya ọ bụrụ onye bricklayer do block bụ plumber the toilet ọ bụrụ plumber bụ electrician engineer bụ onye ọbụla wụrụ nke ya iche ịlụọ nke gị ịcha ọ dị wrong na ị ga-asị n'ọsọ gị ga-abụ ife n'ọsọ gị ga-abụ gọvanọ bụrụ president bụrụ ife na-alụ bụ na abịa m zari na ngakpote ụmụ Igbo n'ụlọ ọ bụzikwa na mkpote ọlụfa ahụ agba akwa m Ọchukwu ga-ekwuzi mụ amara na-ekwu na mkpote efa mụ amara maka na mgbe m na-eme Igbo Youth Movement seminars conferences conventions ndị mmadụ ụmụ Igbo si na mba onye ala ma friends kwụsị na mkpote m ka anyị bụ loudspeaker anyị na-eje na Victory Primary School Ikeja ebe ihe ọ dị headmistress ka eme mgbọ Igbo traders na-ele mfe na Olowu Yotago, Fabia seminar, but our chief MC guys to address Igbo youths. Yotago, my Joss, my Kaduna, maybe in the Port Harcourt or the Chaba, Bakalik everywhere. For you passing there, Nordica, Kamekupo. Even now, Igbo youths for more than 30 something years. Ono da in our Boda, I don't know, Tetano Nola, no so Munaganabo, they change on Odani. I am a Rapuli on your zelo. I am a say, no, Umwa is a Cavallo. When I get book, I get Megodi. Well, Hoso. I believe I got on fire. He wouldn't live with it. Like a bottom chuku. A bottom solution. As a multiple guy died, young solution. But I get no demand there for justice, demand there for our rights. Wafa never not to a yard. I follow him. Me seminar, conference, convention. Now go over. Cut off mark. Federal, from this primary school and secondary. You can do Bodicha. You can do Bodicha. Why? Cut off mark. This secondary school and exam by university. Cut off mark. You can do the fella. Can carry by fair. Why? Obani where 260. I mean, 230 for cut off mark. When we 229. I mean, admission. Only when 30 admission. Unusumu by jail over armed robbery and kidnapping. Local government take care. Kaduna Jigawa we more almost at par. Local government and entire southeastern states. Why? As a person named like population. Uno overpopulated population. Umu has a gentleman to polio no. Umu iboso youth capacity. A certain year. Just to polio no no go where does the results? And where for now? Umuakamu. Malakwana ndu na umuaye no. Umuaye to umuaye ripo. And where for now? Umuaka less than 5 years atu polio no. Na Anambra ni Imo were more children than Sokoto than Zamfara. As the were double population Anambra ni Imo. Which means they want to over bloated population. They over more local governments. They get more resources than the body from resources in Igbo. I had here all of my in the River State.
Justice Mamara Commission nke David Mark Tribunal sees ụlọ anyị na Port Harcourt so na abandoned property. Awolowo bụ Minister for Finance eme institution ebua privatize all the industries ndị bevara in go stock of all the companies in Nigeria ndị ba anyị nwere ego mgbe afọ. Before then ego anyị niile nwere na bank agabili a na-ala anyị ya so £20 40 naira. Kedu masị humanity to man. And even je wala anyị iwe nwere ife anyị mee na ndị TV ekworo adro loyal Tamar Bello on a crush said the TV riot may wait TV riot or send there 2 of the coup plotters and Foro and Donatus Okafor Christian Foro. So where's that crush and the TV wherefore how brutal is the crush after it inspired that coup. Western Nigeria na abụọ atụ awolo wonga atụ election action group melie NPC and Akintola Mili ni Yoruba obi we to ba akwa enwe operation wetie obodo wulu ọkụ ụmụazị na ame meku before meku fa bara gwa ndị Igbo seba je emela iku mba ọ ndị na ame meku ebido bụ ndị Igbo n'ugwu Hausa mwe na afụ nne m kwom n'azụ kwom dị je afia obodo a na-akpọ Ọfa na Kwara State tata ebe aka m ogbu. My father lived with 3 ways. My mother bụ onye nkuzi. My father is retired now, he's 91. Obi Enugu n'ụwa ndị m anọzi ya ewe kwụsị nne m n'afịa sị na egbughị iro nsi n'Ibadan na radio si na the head of state is missing. My mother tiri mkpu afịa na Ọfa gbọrọ bata ịta gasị banye tren barata n'Igbo egbuo ndị Igbo blockade ebe niile bọmbụ anyị to stand still crush ya n'Igbo niile aya bie asị no victor no vanquished ma ọ bụrụ n'ezie a na-eme anyị ọtụtụ nchigbu mkpagbu ife niile no that they were only the head any of the 23 military, paramilitary, and defense, security, not one. Only the head in one of them. Can you find me? And Papa and Papa na yesoro. Where so we but then Nola. Now, I am not taking credit. No, I'm not Nola. That would be unfair for me to claim where. Chukwu potolomu Nola. We can put us all. Ogochukwu me bụ ọrụ afọ ndụ. Mana Ogochukwu kpọta ụmụ Igbo n'ụla, ụmụ Igbo kịtazie n'ụla. Na-asị, nye anyị justice. Dozie obodo, fajụ. Ọkwa bụ ebe a. Ụmụ ntorobịa na-ekwe ihe ikwu. Ọ ya meziri mkpọta ya ikpotere ha mere na ile anya. Ụmụ ntorobịa si na-enwezi ihe ọzọ ha chọrọ na-abụghị ka ha were Biafra nke obodo. Also now, you went because ịma just a minute ago, ngwa gị na mmadụ take credit. Na ọmụ kpọtara ụmụ Igbo n'ụla nọ. No, if you wish na ogie lugo na-eme. But as early as the early 80s, more so we meet Biafra. The madam Maronka. Makana etiere na media. Or Raf boy is it Biafra in the media in 1990, 21 years ago. Raf was really yes. One boy na Jude na one meeting. You know na as a meeting na Lagos 80, 81, 82, but na IT. Ofubuna first Benue between na Jagunle and we sit down about Wilma. As well as Muibi. Not Wilma, the other side of Oshore Drive. Right? A side of a bank hotel. Again, one boy be a bath, not one meeting. Nan Nibo. A fight if I can be a frozen. Group here, group, the Badulum, the agent meeting you later. There's a matter. But I can't get to remember and can't many cases. I wouldn't indicate of my about Ojudu bus stop. Good. That Ojudu bus stop alone on the NPN in those early 80s, National Party of Nigeria, or ruling party in Bashaganachi, or NPN with the 30 flag, one nation, one destiny. Now, so that NPN building, can one boy be Ndiaba, meeting. I actually meeting. I cross war, then I can't express. I cross war by Sado Club. Benwe Sado Club ni Sherry, general meeting. Even the person gap that's not going secrecy. I don't mind. My grandfather be a reverend. What I buy person, no matter what happens, I'm going to hear with blood. Maybe oath all the days of my life. So I said I got we more put in the meeting. But I'm a secretary. So Bula go for the so to go home we was Ogbago Magabu is never getting with their own Biafra. I follow him. But a Raf was only easy. Just in the media, born in the media. Love Columbia, the Keza,
my office na Toyin Street. Ojukwu mechara even Raf but the first person for mobilizing group for Biafra, boy Masob, on the media about September 99 na Ajide do street 22. Nobody only have our only have 22, I think so. So I did this. On the media, Vanguard, my friends so cover the story. In fact, all more Raf, all more Bojikato, AIT, say feature Raf for the first time. Upulu Masob, Ubodebwa, Jikato canon, feature Raf. You know, so Raf was the Masob about 21 years ago. Loan about the flag, the media, whatever they make here. But not to go the way you will even a couple history in the modern hammer for that Maria. That boy have a meeting like here, the sherry, above Kitana was there, Obole Phase 2. In the early 80s, where is sherry, that was the other side, Olora. But that is sherry half, and I was there, Obole Phase 2. You know, just grow and value. But when they state developers, in the Alpha, Obole Phase 2. So, that young man have with me one day, the Maryland bus stop, where also diabetes condition. Maryland in Lagos. Yes. Munya Kenesia, Otie, then let's go to Bravasia, bring a motor near lift. Also, like if I remember 87, 88, you know, they are Biafra something, you know, but a Raf boy is nearly energy by inviting the media to cover it boldly. So Raf boy is all the media, okay? Now, there were so many other groups, you know, then. But it won't work anywhere. But as a result of Mebu, problem abro umwaka na ewiwe. Problem bu Mebu. Mebu result to good. More than about nowhere, and maybe over 300 and something events in the past 32 years. Crying and screaming can restructure Nigeria. And what happened? And what are you going to do my event? Professor Ben Webeze, Dr. Alex Ekweme, Admiral Bitu Kiwe, Admiral Dubusikano, MC Gado, Dr. Dozei Kedife, Joe Achuze, Ben Boulier, Professor Professor, every Igbo man, I beg my address use that program. Man, the South. Mandi Niger Delta, fan of my event. Mandi Yoruba, if I have a bunch of Chief Jarala, I carry a fan of my event. Mandi North, Project never fan of my event. I've been screaming and crying, mobilizing. And only when I run my event, the man not credible. I'm Afria as a leader, I admire. Focus on the I will invite you. And when the Fadia. The political contractors on behalf of self part of the problem. Even on behalf of invite. No, even invite I have identity and name. Even I'm invitable credible leaders who will send messages. I've held my conventions, conferences, events in every city and town in Igbo land for decades. Erinje wu ndi ana-agwa ana-anụkwanụ fana to card na atagworo for more nyamiri restructuring for more amuka na mo anyị if we give what you want what you work near so na father emezi Nigeria so never their own country. Oh, what happened? Obro muaka create a problem. All problem na babu megide throw up iwe muaka. Oyisi ikutoro okwu Raf. Yes. Yes. Mana ugbu a dịka o si dị ugbu a amakwana ndị niile dịka isi kwuo na mbido n'ime nna m dị ka na ugbu a amakwa mgbe ịgbara wee kpọjezie akpọ ma ndị isi na ndị na-achị ana Igbo ka eme nzukọ ugbu a ha ka na-ekwuchikwa na-ekwuchi ike mana ọ na-adịzi ka nna m dị ka na Raf na ndị ọzọ na-emegasị ihe a na-agbazi iche iche mba nke afọ bụ domestic affair. Ndị na-akọ maka na enwe different people group ndị isi akara aka ndị eghere eghe ndị adịrọ deep ndị Igbo na-akpọ ya undiscerning people ndị mma ife mana nke a bụ normal na-ege m ntị Malcolm X
na akọwa na ga-enwe na the blacks should fight, use every means necessary. But Luther King na akọwa enye ndị ojii voting rights, suffrage, adult suffrage, justice, equity, capital segregation, right? Fancha bụ ofu ife. Onye nke mefa inspire bụ Marcus Garvey, bụ onye nke CIA frame even mee tụọ ya manga. CIA ndị ọcha agent penetrate everyone. O yiri ndị ọcha egwu close to 100 years ago. For body a cripple oil shipping line. Tụọ ya manga, blackmail ya, body a what if I marry ya? I follow me. You see? A more splint ụmụaka niile na-ewe iwe my children. Iwefa na-ewe the genuine. Awa onye nke bịa bem 7-8 years ago, a na-akpụ ya Onwuka. Benjamin Onwuka. Mee event na Nikeleke, mee invite ọbịa. Video dị fụ ebe. Ọbịa sị m mkpụgote na high table njụ, ọ walk out. Dr. Ese kwuo emesị m na Nikeleke. Benjamin, Fanaza Biafran Zionist something. I follow me. Fancha niile nwere ife dị iche. Well, let me can go na draw deep. Listen to me. Gamunti. Onye ọbụna na-akọwa nni ọnụ adịrọ sincere, ịdịrọ deep. Ịdị sincere ị ga-edi mkpali anụ marata mkpali anụ ma edi. Ịdị sincere. Anya gị na uche gị ga-adị at the goal ball. You keep your eye on the ball. You focus on the bigger picture. Onye ọbụla na-akọ ọnụ bụ onye chọrọ ịrọba isi ibie ka ọ bụ sọ nye maka a na-afụ. Ịdị sincere, akọ gị ọnụ ịgba nkịtị, akọ gị stọọdụ ịgba nkịtị. Anya gị ga-adị focused on the bigger picture. Anybody na-eme agitation who dedicates his energy in ịkọ onye ọzọ ọnụ, onye afọ adịrọ sincere, o nwere burden for ndị Igbo. Onye afọ chọrọ afa, ọ chọrọ fame, ọ chọrọ money, ọ na-achọ ka akụtusi onye ọbụla onye kwụrụ ọtọ akụtuo ya asọ bụ eze ga-akwụ ọtọ. Dedicate his energy in fighting and cleaning down his blood. Onye dị dedicated, you can never hear more the older than French in the struggle. And we're record of 30 something years in the struggle. If you get one na kono, if you get one na bamba, if you get one put out na bomadi, you don't go nanti. Abuni we burden for ndị Igbo. Need genuine. Atukura butaji we burden for Igbo. Because Igbo mma. It might dedicate your energy to Igbo your brother. It might dedicate your energy to your sister. Abu no man me rapia. Ina mi fi na me. Opo gi Igbo akiti. Ina mi fi na me Igbo ma. Onye ọbụla ifulu who dedicates his energy attacking Okonkwo, attacking Okafọ, attacking Okoye, attacking Okeke, attacking onye afọ ebịara obodo n'Igbo adịrị ya mma. Ife na-agwa ndị ụmụaka na-achọ separate country bụ ife Ojukwu di ma megwu Ojukwu na-agwa Maraf dị. Raf na-abịa afọ Ojukwu on Sundays. Yes. When chief of staff was short, let me not say that. And what is going to be for you on Sunday? Ojukwu no la bankata. Ife Ojukwu ga ajura afu. O buru na motor Biafra, kedu onye unu ga-ebo anya mo. Do you know why Ojukwu is saying that? Because na unu ga-ebo ri ofu onye. A ga-asị na ọchịzị ya n'ime na fe nwetesigo Biafra. Na ọchịzị na ọkwago ebefa. Ojukwu wee sịfa. Ị na-eje ịghọ ube ka ịghọta ube na be Maazị Ndụ nwere nkịta na-abụ anya adịrọ mma ichekwa maka ya. Maazị Ndụ nwere agwọ bi n'elu ube afọ ichekwa maka ya. Anyị fụrụ ime ka ị kwadoro na-eje be Maazị Ndụ ka ịghọta ube ichekwala n'aka agwọ bi n'elu ebe afọ ichekwala maka ka emesịa ịchọwa onye ị ga-ebo okwuo ya onye ọbụla amụọ. Anyị fụrụ ime good. Ọ bụrụ na Chukwu delụ na anyị ga-anọrọ onwe anyị, mmadụ apụrụ ịkwụsị ya.
mana ugbu a ọ dị ka nkewa n'etiti ndị chọrọ restructuring na ụmụ ntọ enwero nkewa bụ na ndị na-eghere eghe ndị na-azọ diseni fancha niile dị complementary enwero nkewa ife ma Igbo president enwero nkewa fancha dị complementary ndị dị bigoted ndị ọ bigot bụ ị ga-fight ba nwanne gị si na ha chọrọ Igbo president. What's wrong with that? Ị ga-akwado ihe si nye Igbo president echi ka a sịwa ị na onye Igbo ka ọ bụrụ president ị na-emekwa ebe ị na-eme azụkwa ebe ị na-azọ ekwu ebe ị na-ekwu. What's wrong with that? Ihe a na-ekwu bụ na ọ ga Why are you fighting him? Why? Come there. afịala iweta Igbo president na ndị a nke gị anwa ọ nọfere arụ mgbe Ojukwu ji ajụ gị Ojukwu tim Chukwu emekwa n'ugwu Ojukwu na-ajụ ndị na-eme agitation. Emesịa kedu onye a ga-ebu ya? Emesịa ihe eziga ana m anọ Rafa anọrụ kọdewe obosi anọrụ ọka dị ndụ ononwe Igbo ga-anọzi Livers anọrụ Chifu Ogbunudi anọrụ ndị anọzi ndụ na be di my leader Deep Chukwu emekwa n'ugwu Ojukwu na-abịa n'isi ụzọ street tupu ọkwata Forest Crescent anyị na-anọ on the hold court. I was intensely close to him and we maintained relationship with him in the last 15 years of his life. I know. If I know, if I amuka na amoma. Actually, je, iweta ife. E wende na kwadogi. You be far from that. Ndị afọ na kwadogi, don't fight them. E nwere ka mmanyi na kwadogi. E kwụsị. Or they give any Winston Churchill that if you stop and throw stones at every barking dog, you will not get to your destination. Winston Churchill, former UK Prime Minister. Don't stop to throw stones at every barking dog. And second well, I'm Elliot Ugochukwu-Uko. In a year and a half, I'll be 60 years old. Same go okay. And when you're saying you have echi, go on and on as yes. One on your Fujiki image. I went to Bodon Kani, Omabulo, I know, Dozie Bani, go to Wi-Fi game. One nigga working as it, meanwhile, came with a Igbo president. Don't fight him. Aboni attacking here, boy, in here, one in impression and the house divided. One nigga boon uzo, but I didn't Biafra Bidonia. Anyone who put the structure in Buzo. One nigga Buzo, they put with New Yoruba, within the Niger Delta, within the middle belt for Professor Can wear a new constitution, revert to federalism and power devolution. They are not contradicting if he name. Don't fight them. Don't attack that one of he. In that of he, if he name abu, when you pull out of Kutoya, so I'm more best a gap water. Oh, the is keep putting Kendi and the other, they can Niger Delta. Oh, they can Asari Dokubo. Yeah, on a Pogomaka. No, Munasari would have got about a long time ago. Oh, yeah, why do you know? I was active many years ago. I'm getting older. Felix Trodula. Felix, with the first Joseph Ever. They don't want to see in the 80s and 90s. They're all retired. Joseph Ever, Felix Trodolo, the Munafa, who were agitation in the 80s and 90s under this late Dr. David Dafinone, Union of Niger Delta, and then Niger Delta Union, and then before even Clark, their group nina far times ago. For Bundi Shepulu agitation. Farmer Bundi make Kayama declaration in 1998. For Bundi Abulu for them youths earnestly asked for better. Nabuja. For where do you go Abuja? What at the Buni Snowy Group Manufa? Cage will my Abuja day to it, but will be no agitation in the Delta. They have in advertising now, but far about politics, some abaro, some retire. If the truth on the ground about one nice never true our own country, for the order. In one enough quietly. It's already enough. Don't fight them. I got on the what one of you, Makana, Chuku, a what on Yama, Kogesiga, a what on Yama. Even now, what my position can
kemgbe ụwa o change bro ụbụrụ reason to change aka ma fụrụ superior argument my position bụ ọ bụ na Chukwu de na obodo anyị n'ụwa na a ga-ekewe ya mmadụ apụrụ ịkwụsị ya yes are you following me now ọ bụ na gị nwa kwụ n'ofu ebe akpọrọ nwanne gị iyi I'm not attack one day. My remember my statement. Let me stress my statement again. I want to stress it again. If you have a burden, for the people of Darfur in Sudan, right? Ibo, the Bantu, black, dark skin, thick lips, Sudanese. It's all whereby in South Sudan, Ekanona, Darfur, right? Katuma ne megide unu we were right. Ufodo mwanegi asi na fa choye poa from Sudan. Ufodo asi ke treat yefa fine. Ufodo asi konye Darfur bu president Sudan. Ufodo ekwo one thing or the other. Ikwesiro ibulu aya buso nwanegi. Ikwesiro obuni we burden for odimabunu. If he gana a job udo magani hini nanda ne ko bo dem ma odim oya nan kiye o mo annegi na bo we different soup favorite e we one negi younger brother best soup yabo obono onye nke ozo soup yabo onugbu unu se ka ije eba onye ase no uzo aka mma onye nke ozo uzo nke ozo ka mma obutu na even said I keep yeah oyisi mana diko si dị ugbu a ina ya na power ka Nigeria dị ugbu a ifu na obodo dịka ndị Yoruba na ha jikọtara onwe ha mere na ha Yoruba jikọtara onwe ha ọnụ mụ na ha gbara ọsịsọ je hibe ọmateku ndị ugwu nke a bụ kemgbe a na-eme na Boko Haram enweghị ndị be ha na-akagbu ha nke a bụ governors a bịara na ala Igbo ndị na-achị ala Igbo kemgbe ka ha na-asị na ha ga-ehibe nke a bụ governors governors me amụtụkwu obodo agitators gịnị mere na now our governors kpọọ m na phone na nna pịafe ịtarị na mpịafe ịtarị na enwe interview right evangeline off mụ kele mfeme m. You see, our governors are gentlemen. But the reality on ground, a younger generation, but a younger generation, they go no. I want to come and find what I get. The fact that a mayfair, for chair, can if younger generation, you feel about this. Don't I go, where I just make any for millions of use what they can go to hell. Kita we go for build go synergy, we critical mass, the vocal, the fearless. So you must factor them in your decisions. You see, our governors, Munava Adai, Madam Munava Adesequano. Onye nke Abia, Imana Abonya Abia. Abonyo Boro Ikuano Abia State. Onye nke Abia, Muni Adaba. Nke batara ofu ugbo. Okay, say Ibazo batara no, so go 5 years now. Oh, nyawa gagwagi ifo lugo na Abia. Makabu afro. Onye nke Ebonyi na alu nnukwu ọrụ a na-afụ anya na Ebonyi. Ị gafe Abakaliki, you can't go to Abakaliki again. You know Abakaliki na-eti mkpu, ọ na-arụ nnukwu infrastructure, ọ na-arụ ebundro ya rụrụ ya before. He is the best of the governors. Mana ọ na-adaba ọrụ ya maka na-agwa ya nakwa maka ọnọdụ ndị Igbo. Ọ sị mma Elliot na nchọrọ ka eje n'ụsaba Buhari ọgụ. Ya na-eme ya, ọ na-agwa bịa. Mụ na ya na-akpa, anyị na-afụ, anyị na-akpọ na phone. Ya na-eje n'ụsaba Buhari ọgụ. Are you following me? Onye nke Anambra, the day as well it could decide they fight onye mele governor. So for these 6 to 7 years are on go now. If one anu go buka na ndi no na Abuja na mma ka we save seat here. Are you following me? Onye tiele there. Young man putalia will give a campaign, will there which are there. Oton was go fight there from early in the morning. He wanted to say no ba. Peter Obi or Sabiogo. So because of that, so if all them we save seat here. Etuyana onye obolo say abulu abaka shaka president Nigeria. Oyisi Boko Haram. Oge je ka ani adị na mma. Ka we yeli aka save seat a ebe ono. Go we second time. Bibi no na emebe ibeta Abuja mma.
efonye ga na eme onye nke Imo onye nke etinye dị ya na ajọsụ mee abracadabra were nwụchara dị ya ọ ga-eme na ife ndị tinyere dị ya chọrọ ka o mee onye Enugu people dey criticize her in them, but let me tell you Munia I had a sokwa. Come on, I can tell you two things about him. Or the humble, or the open-minded, or the gentleman, or the fair, or that make them since all about what you say. I can't believe my name. I can't I can't wear the capital. I'm a Bologna, not do to boys governor. No shaking them or no such thing. I follow me, but now look at the criticize there. No, that is their own opinion. But let me tell you. Give one governor, Tata, and Igbo. He may mean if any need the free chole, but can Igbo Bundia Millinaya carry with Odo Abay and Millie. Never Fanana. That's what for Banisi. It's like Igbo. So, Ibolo, I want to governor and Igbo game with her. We can name you can't. I will get it. Man on the buffer. Even the idea I had a get it. You have a big go. Faji de by the memory now could see oil in the topolo, Boarabello, as you may catch you a bullet, a euro, dollar, and you have a big go. I follow me. When I go about Igbo, I will ask. If I believe in that woman, if I believe in that, Rabuna fa ekelorogi, kebagi, jidegi, so kwasi go ba. Nigga, I do too much. Nafa gana emubugi. All their worldview, all they believe. Why if I believe it to her? If I believe me, even I didn't go say before. Surround wagi, bombard wagi, cripple wagi. Now I give monogamy in the river, just a moment of commission. Since there, I could begin in there. Meg, if any that's what I'm and mother. And what I am ever make a survival. But if I have full your energy, Nabuja, Lagos, Ebenin, Babefa, Benin, Passy, can happen the as because the code and the mother befa. I follow me, Fatobago. Convince you of her, Navagate Kedogi, Jidagi. That is problem, the woman. Assuming the day more for my ida bambo, ida alone on a befa, ida zoafia, ida it was down on Buluzona, you are Farmer Megidegi, Farmer to get woo, for all of them were fable. Eguana to give you get to Punyagi, not Foja. What happened to Bundibo? Malonza won't do one in. Umwaka, we were. Let me tell you something. The natural boom. For Karachi I want the bonnet for this. If we found a bomb. What a boom, even Nabro. No more may instigate, more can agitation. What a Brazil. No more Napodofa. What a Brazil. No more would their father, a Brazil. No more would their spiritual guide, political leader, advisor, special, no more people in a Brazil. Father, we are the one Nigeria. I follow me. When I all pricing they pay for a name. One of Brazil, more can agitation, brilliant, intelligent young man. You went away. No, Nigeria. Nigeria can respect Rofa, offer, even for one day. Even if I call for a complaint, Nigeria can get to the root of the problem. So, okay, let's begin the structuring of Nigeria, even for one day. Even Buhari can be a boss, about fighting that policy, on your statement that the structuring need to get a window. Hopefully, our political leaders may invite about host where chair, or so that the structuring they will get my food. More Golia from Malama, who lived 3 years, 2.5 years ago. Oh, we were the genuine. What can the truth of Nigeria must survive? Oboda in India cannot survive. Ada kumugwa and ejubo. I want state government name real development, as in industrialization, creating jobs. They can't afford it. If I want a monthly allocation. What percent overhead in our salary? The current and the current expenditure, capital expenditure. 4%. Every was there one bella. I bet you women with Obana. Unemployed youths, and I'm Mubanya. Unemployment rate, and I'm a
Inflation, and I can no ni make it and then go body. Dollar 473 naira dollar. 473. Unbelievable. And if I brought you want to go away with ethnicity. Jide Nigeria, Kenya Nigeria habu. Na no ndi ani na match under Jonathan. Fanchani na da gobi. E wore ba fuzi Tunde Bakare. Wole Shoyinka. Femi Falana. E wore zi ndi match no jota na demonstrate. Has no be makana. E wore zi fanya ile mechu on Tata muna gido. Unemployment the worst ever eaten. Worse than under Jonathan. Inflation higher. Than Jonathan, highest ever. Dollar 473. Tata munagino. Fuel, you imagine. And what if nothing? I got a woman on. You see? Obo na enwere tolu Buhari mu agetu Buhari bụ the greatest leader anywhere. No. He's the only leader for onye ọbụla na-atụ ụjọ ikwu okwu. Ọ nnukwu achievement ka ọ bụ. Ndị army anachara mu Igbo Elliot Ugochukwu-Uko so we mobilize May 1989 riots Babangida must go riot so we na rice ọnụ so we mobilize May 1989 riot 31 years ago so mobilize Igbo traders in Lagos a riot on Babangida onyame nke anụ onye ọbụla jide onye kwa civilian egwu jide onye ọbụla isn't it the greatest leader e nwere na-ekwu pim if any not here, so on the Biafra to tie no kwani. Owore na ku pim unemployment. E wore bolu de. E wore na ku pim Boko Haram na challenge ndi army, convoy ndi army na Borno. E wore na ku pim ana eje sack ya civilians na Zamfara state, police villages. E wore na ku pim ana egbu ndi mmadu na Southern Kaduna ko okuko de Biafra. E wore na ku pim kin obodo ni obodo na obodo de wore na ku pim all I can declare to you that now for us mundi ani na ejo jota na demonstrate fanja da go so Nigeria I don't need me unless my castle of one years eto I say again o ma survive any the construct the country to federalism through federalism any the devolve powers the center centralize even in the only Abunagwagi. Second to the centers were centralized, had the whole power. The young way the magic to grow Nigeria, called the economically viable, can way industries, can create jobs, can only have all the impossible. And what are they getting where? Before Nigeria grew, I get devolved powers to the federating units. Again, federalism. Okay, and to all the number, and what can I get EJ? Afrom kafaka sika DJ. Fana se do fase, na delay, wana atawfu. Ema onuogu ikolobia Nigeria na happen every day. Na wona desert, na tijoba, wole moto je Europe. Abebelo se their liver, kidney, na ele, ni trade na human parts. Ema onuogu umu agbogo ni Nigeria na agba akwuna. Ụfọdụ bụ forced akwuna, slaved. Forced akwuna against their will. The Arab countries today, ọnọdụ anyị jogburu ndị isi anyị fada agbatafa fada chere eche maka ya ma ọnụọgụ ụmụaka Igbo nọ na nga ma ndị Igbo ma ndị abụrụ ndị Igbo nọ na nga ụwa niile mana China mana Malaysia Indonesia Thailand ụwa niile ijezie Europe niile every European country ụba anyị ju na nga ijezie Canada North America ibazie Brazil ụwa niile ụba anyị niile ju na nga South Africa kwana ụba anyị ju na nga ụwa niile na ya n'obodo anyị obodo anyị ebe niile onye isi ọ dị mma dịka anyị na-achịkọta ya ugbu a kedu okwu ị ga-agwazi ndị obodo anyị ndị na-achị ọkachasị ka nchekwa na kpọmkwem ka anyị ga-esi weta restructure ha ife na-agwa ndị ụmụ ibe bụ ụmụ be anyị chọrọ inwere onwe stop fighting them ị chọrọ inyere fa aka ị chọrọ ijoin fa mechie ọnụ gị iburu Chukwu fa nwetara anyị ya anyị ekene Chukwu arụsasị na fogo ndị si na-achọ Igbo president good onye Igbo kwesịrị iche Nigeria don't fight them
this restructuring, right? Because of the politics. But anyway, I'm when I'm wearing a bed, cheerful 1980s, before I'm more I agitation tata 80 chekatia say to get check cheerful man we came to the conclusion Ojukwu my leader my leader Professor my leader all my leaders came to the conclusion that I reconstruct what the polity revert to federalism devolve of powers. Now most of Sobuja got a point. I follow me. I come have raw superior argument. Listen, now can you want to wait? You talk about why? You Canadian why? And where you end up saying what there? Listen, about Igbo president. Fine, General Igbo president. We thank you. Instead of fighting each other, we should be complementing each other. Every group should not. I want to convince somebody so looking at Igbo president project. I want to convince somebody come up no structure and the way to go. I want to convince somebody come up no you must respect everybody and their views. Let me conclude by sharing with you an analogy. Every youth talk. I'm not aware. One nato by na moto je gote nni glucose na banana na bujala mama fa no no ogwu one nato kedu kpara na anya moto papa fa no no ogwu fe lo gote se di ogwu bulu di nni na je no ogwu fa bujala mama fa ai follow me when keke bia no mo ifo nyara anya mo wi fo ngolo bia ko fa gwa ko futa moto fa na gota I follow me. I can get naturally a boss for almost to a witch day. Get up around Yamuto, the 23 years old. Second son, the 19 years old. The youngest son, the 16. All the three sons, Nabuto have little. The youngest one, the 16, and I wrote you go. One on push away, since the from Hong 1 year. And the 16-year-old, I follow me. Then I say, jump. That was his reaction. Oh, yeah, get 19, no second year in the university. Or you go self-conscious, or you go undergrad for 2 years, or you go friends, or you go conscious of if his friends and about Finamoto. For if I give you, also younger brother, or boy, second son. The elder son, a Mexican service, Nata, or to go more mature than the two younger brothers. If I may be little, then I am Nabutufa. For no worry familiar, send those about Yaki, Butemuto, or you like a go or someone nearby, Famuvo. Away from the three brothers were three different attitudes to that problem. The oldest one, CCU service Nata, at 23. And they go to Kenya, food are rather their mamma and we waste their time. Then I go to food and tired and I got that. So 1 year, Baja, Fapuba. Second son, behave your ditch. Also 1 year, the push the Kakarachi and I follow me. But the youngest son, even not what he said, not to Kokuputias. Then what the 16, other queen in the jump. Every one of them now react according to their age, according to their maturity, according to how mature are they. Are you following me? Good. Only the 16 reacting according to what I can in the jump. Reaction again. Omoro na yeke get wike so pianya. Ufanya mo uchi ake duro no dia. Amaro. The other one undergraduate, they a little bit conscious. Man and went man we gonna Igbo keke or die ba wo. Arapu say if I who was here make see na mortuary and I go money na ba Karode. The eldest one, so if you check Ibu, man will walk akwa. I follow me. Also one day tiaka onya puto. Osefa bayan na moto na my mother no ogwu ana achoka enyi I dey go tell you ogwu bayan na moto. Oye do onye ke kodo.
That is maturity. Eto ako wade. Na Igbo. Maybe not in the 80s and 90s, right from when they were in the 50s and 60s. I respect my elders. And one road, everybody got for them put up boy the elder never. I respect all my elders. Family job, dear, oh, part of the struggle, part of the price I pay, I take it in my strides. If he not on a trench for something years, if he didn't have a job. I want to we get support. When you have a to support here, I feel any draws. Okay, we take money. Because they keep your eye at the bigger picture. Idiot. That's what I ask of everybody. And when the boggy, dear. And when the balegi, dear. I'm going back. And when you're dear, keep your eye on the bigger picture. Obu no bigi no dem wandi Igbo na no go no bi. They na talk with the Igbo. You will never digress. You cannot do that because you got money but just wasting your time. And what onye cannot struggle for years. People they call sibuom. People for Igbo they 74. One of 2 room office in the road, independent layout. They just one deal. Babu nebu ramu da mari sibe eliminate. Mama, we are it. Oh, be a main side security. Or the nako. Maybe side why they must eliminate Elliot. Or nako. I'm not making mamaro. Uchega buna mamaro. Uchega buna yamaro. People now people get make it people get people now because they get the ways Biafra. Okay, they want the money for the jealous, for the envious. Now talk see where destroy Yagi. It's normal. It's perfectly normal. And what armor against envy and jealousy. And what armor. And what would they get? The man put jealousy. And what blog we gangu and put jealousy. Jealousy and envy. And what you get the cat and the bush. So if onye ọbụna nwere ife ị na-eme bụrụ mmadụ ga-ama bụ na a ga-enwe ndị ga na-achụ gị die ọ bụrụ na ndị mmadụ na-achụ gị nwere ife ịbụ you are nothing ị bụrụ na ife a ga na-achụ gị ka akụtuo gị na-agba gị mgbe okpuru na nke m fọna ebezi mana anya sị fọna ebe na mmụọ they deploy sorcery witchcraft phone m a na-atapụ enwere ife afa ada eme m gaba kulie m gaba gbuo m. Put your eye on the bigger picture. Don't let Ndilo distract you. Na mmechi. Anma yo mu Igbo na akpom na vaga no ronum since. Even you bankete bụ na adam egwu every day. E mgbe mmeli mgbe Nikolobia. Every day name issue statement on that name organize. IYM ka ebeli no na akpọtụ. Today I am glad and for that God has inspired you. A word possible to be happy for hundreds of Igbo groups. And where Igbo Nka, and where Igbo Unity, and where Igbo Nka Forum, and where Igbo Nka, and where Igbo farmers, and what on that does Ebony, and not madness or Biafra or death, or not everywhere. My heart has been. Nada Ebony before some. So some more. No, I am now one of my friend Golu. Concord newspaper in Lagos, nothing in Ubudena. I think was street. My parents been actually out. We say my mother. Even kuna Concord newspaper. Ben Lagos. See my mother have one kwamo na bangi na kapi bugam. Ba bangi na nachi. All my friends, the boss, so I die basi bem. This is my wife. I said I'm actually in person. Shagisha gabi bulum. Shagisha go SSS. I for be buff. Every office. Oh, you na boss buff. Na clear na. So when baba. Na pure na die every day. Elliot Ugochukwu-Uko movement. Elliot Ugochukwu-Uko. Onada. Today I can look back. For Chukwu ntụgharị ebe ụmụaka ọ na-ada ebe niile ụfọdụ na-akụ broadcast from obodo Igbo ụfọdụ na-eme mgbasa ụfọdụ sno ma ndị na-agazi with polo sno Igbo president march a emere m ya 21 years ago enwere m foto ndị ụmụaka mee Igbo president na 2001 ife mmechazi 2 decades ago foto ndị mmadụ na-eme na-ekene Chukwu ọ na-adazi ebe niile ndị Yoruba friends m na Surulere early 80s. And something years ago, I said, your people Igbo na no only money they know, no only container for Alaba they know. They don't know politics. Igbo na only money
today ndị Igbo adịgo politically conscious ọ na-adazi everywhere na-ada ndị Igbo nwa na-asị m n'ọsọ so container ka fama na fama fools na whatever about politics ọzọ ka fama na-achọzi ebe niile ọfọ nwezi social media whole Nigeria na-shake ọzọ ka fama ọ na-ada akwụkwọ presidency reply afa ifro na ọ chukwu ma ebe mụ ebe Elliot Ugochukwu-Uko amụrụ ka ọ ga-esiga mana ife nna ya onye ọbụla bụ stop fighting your brother enwe ndị like any support ọfa but stop attacking your brother akụzina nwanne gị stọọdụ ka ikutuo ya ekele mbuze na ọsọ gwa ma ife niile na nke fa na-eme adọrọ mma na ọgị nwa nsọ gị ma ọ bụrụ eziokwu ka Chineke mezie okwu daalụ sọ ọchịchị ọ bụ nwa afọ Igbo karakụ na enweghị ezo ọzọ a ga-agwụrụ mana ọ bụ Evangelist Elliot Ugochukwu-Uko chọpụtara Igbo Youth Movement na-ebidoro kemgbe ụwa kemgbe ọ dị n'okorobịa ka ọ na-achọ ọdịmma ndị Igbo na-achọkwa ka ọ ga-ejiri ndị Igbo mma mana obi na-atọ ya ụtọ ugbu a na mkpụrụ ọkụ gasịrị na ụmụ Igbo ekunigo fekunigo n'ụmụ Igbo tetego onye si na ya mụrụ ya emenye ndị Igbo justice ya mezie ka mfụ ya ga-adị ije ka mfụ ka ọ ga-esi mee ụmụaka ekunigo and find a way and advance of justice each and any way. So he said, "Ime ka afọ ke ebe ka dije." Ọ ga-adịrị gị na mma. Otu ka anyị fee na nke tata Chineke ngozi unu niile.